chukwu na mkpa na ya ekene ezumezu mma ya ekene mmụọ okwu kene mmụọ nta kene ichie ekwu kene ichie nta n'ụbọchị taa ka anyị na-ekpere n'isi ndị niile na-achọ nwa, ndị niile na-achọ mkpụrụ nke afọ, n'isi nwoke, n'isi nwaanyị, n'isi di na nwunye na-achọ mkpụrụ nke afọ n'ụbọchị taa, n'isi nke nwaanyị, ka anyị ji nnekwu ọkụkọ wee na-anabatara ya ọmụmụ ya, ezumezu ọmụmụ so akara owe ka anyị nabatara n'ụbọchị taa, ka anyị mesịrị ya were nnekwu ọkụkọ wee na-efe mmụọ bụ ọmụmụ uru n'isi ya gbasara ebe ezumezu ọmụmụ so akara owe ka ọ pụta ife, ka nwa bịaba na ezinụlọ, ka anụ akwa nwa na ezinụlọ. Ka anyị mesịrị ya wee jebe n'isi nke nwoke wee were ike nga ewu wee na-anabatara ike nga spiritual forces of a man, ike nga ya pụrụ apụ, anyị nabatara na eke nabata ya na oye nabata ya na nwa nabata ya na nkwọ, ezumezu mmụọ ka unu mmụọ okwu na mmụọ nta ka unu ichie ekwu na ichie nta ka unu wee na-eti ọnwụ na n'ụbọchị taa wee na-asị n'isi ndị niile na-achọ mkpụrụ nke ahụ ekwugoro ajọ okwu n'isi ya na ha ma mmụta nwa, n'ụbọchị taa ka m ji ọfọ wee na-ekwugasị okwu niile ahụ ekwu, wee na-akụ ya akwụna abụ wee sị na okwu niile ajọ okwu niile ahụ ekwu n'isi ya na ha ma mmụta nwa na ọma ndịzi ile, ọma ndịzi ile na eke ọma ndịzi n'oyi ọma ndịzi na awa ọma ndịzi na nkwọ na anyị anụ akwa nwa na ezinụlọ ha n'ụbọchị taa. Ndị niile na-achọ mkpụrụ nke afọ na ọ dịgoro unu na mma n'ụbọchị taa, na anyị anụ akwa nwa na ezinụlọ unu, onye amụta nwoke onye amụta nwaanyị, nwa ya atọ atọ na ọgbasa ukwu ike n'ala, nyelụ nne aka nyelụ nne na nna aka, ezumezu mmụọ ka unu mmụọ okwu na mmụọ nta ka unu ichie ekwu na ichie nta ka unu ịchọ ya kwere ka ọ ya dị mgbe niile ebi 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 na-agba Chukwu okike abịa abụ ise ise ise. Oke ọmụnwa bụ eze mmụọ esi na Los Angeles, California, USA ewetara unu ekpere a mgbe ka emesịa.